nlenka ndebele banka ụmụaka bụ ife ji aka ka ọ ga-aba chọọ nwoke abụrụ ya ka ọ melu nwoke ka obi dị ya mma ka emeli ndị iche ibe m ọ dị mma na nwoke nwụrụ ma enwere ife ụmụ ya wee ka si na ibe nna ba debeleba ọkakwana mma mme ya ka si ugbu akata bịa ichie ibe m Kasi nke ya afụziri n'ime ana ebe a na ichie ibe m ọ bụrụkwa n'ibe m bụ n'oge a na-akwadobe ibe ahụ akọ na-arọ na-abịa na arụ erubeghị anya nwoke jikọ n'anya agba ogige ibe o nwere a sị nka mmadụ mbụ obi anya na ala malụzie ruo na-atụ aka abụ ọdịkọ ka ya ala ife na ana nwa arọnwa ọ na-anama mana ị na-afọ ekwu na egote iche mmadụ ịlụ nọ na ebe a na-akọ ọrụ echiche mụ na ya bụrụ ọ bụrụ ibe iche ka m chere ebe ka ego dị ewu ọ na-adị n'ụlọ akpụrụ mbekwu jebe ahịa mba enwere m ego ịlụ ụlọ na ichie ibe m ka nkọrọ ibe ibe me mba akwana onye nze ka ewu ka nje akọrọ achọrọ m ile ụvụ akụkụ ala were ụvụ akụkụ adị ama chi achọrọ odogwu afọrọ ya ka babụba ji aka wee mee odogwu ka ọ nabana ndokwa chere ibe ọhụrụ ọ ga-abụ ụbọchị a chọrọ nwoke akọrọ enwe babụba ji aka chekwalụ ile a na niile a ewee kwuo ozu so ị na-akwado ife a na-eme n'obodo a ihe ife na-abịa na akwamozu adịghị na-eme ya ọrụ ibu ọ na elesizi ya ụmụaka onye ebu ọnụ nke bụzi na mmadụ nwụrụ ma ele ana masị akwa n'ozu akụkọzi na-enwere ife ọ bụ megide ya ọrụ ogbe ya aghọtara na ebipụchikwa na aka rapụrụ ụmụnne olu ebe anyị ebido aka onye bụ nwoke nwere ụmụ ahụ ibe ji aka wule ya wee kwa anya obi adịkwa ụmụaka mma ichie ibe m onye nna m ma agwa gị na onye nna m gwa gị mgbe mana ife dị iche na na ekwenye ichie biko ọ ka mma niile la na were ego anyị ụmụ nwoke na-aba anyị mụta n'ụlọ ka ewere wee ka ife anyị eme wee bụrụ mmadụ and ilekwa anyị ime nke a bụ ofu nke ịbụ ọkwa ịnwụrụkwa fama ibinta ekwa ugwu karịa elu karịa otu mmadụ na-atụrụ anya ichie ka wee ya ghọtara ibe ihe na-amarọ karịrị ya ọkarụ anyị n'elu gba ijijigharị ichie ikiri na-achị ilekịta nwụkwa aka ọ dị n'anya nke n'anya ịgbaghị eziokwu anụgo m ibe ikwu akawo onye ọka alụ nnabazi emesịa ka ọ ka mma gị ga-eme emesịa ka anyị fụo anyị afụ otu aka echiche unu dị n'obodo a mmadụ na-atụ ọla ibe dị ya mma ọ ga-eme unu eburu obi ya musu tinye n'ime ya banyerela ala mụ na igotere ala nlechiefa lee ya fatotaba gote nke ọ dịka ka mbụ wee gba mbọ gote ala mma akawo amara na obi ya dịrọ mma na be m amara na echiche ya dịrọ m ebe m nọ ovu ala nke m nwekwere ọmgị ṅụọ nke nna gị ezumori ala ibe onye nwegbu onye mkpa mara ya egbu n'egbu ndị ugwu obi ọba
Kedu m ibe ahụ ịgwara m wetara aka lotekwa ndị ọzọ isi mmadụ ozi Igbo na-agbaba akọkọ ọgwụ na-ekwu bụ na elekwanụ m anya ọfụma lekwanụ gị anya ọfụma na-afụ na nwoke adịchazi ka o si adị mgbe na-asụ etu ọbụla m agụchago n'ụlọ akwụkwọ fọza nke mahadum ego a ga-eji wete nke mahadum abịa na adịrọ ibugo n'ubi fụ ọba melecha anya sị mba na ọka mma karịa m nwee nọ na obodo ahịa na ọka mma na m gaba ọrụ oyibo achọrọ m ịga ọrụ oyibo ọ bụrụ Onitsha bụrụ Enugu Lagos ka m tinye isi gasịkwa ọnwụ ka ụmụaka ibe m efesi ka m gwa gị obi m adịgoli nọọ ka m gwasị ya ga-agwa aka m elu ịmụ ije ọrụ oyibo nne ya nọrọ nna ya nọrọ ebe ị na-eto onwere nwanne ị nwere ikwu anọrọ ibe anọrọ kedu ka ị esi wee mara ada ọgụ abụ onye na-agwa m okwu ọgụ ọbụla ị na-ekwu ihe ọgụ ọbụla mgbe niile si na n'ilu ọdụ otu a nlakịta asepụ wegaba ọrụ oyibo nke gị gbam ọ efe ikwu ihe m na-ekwu bụ na achọrọ ka nchekwa nke m pụọ a na-eri nri ebe ahụ a na-aṅụ mmiri a na-ata aja m pụọ nsorofa na ife m na ha na-eme ebe a na-agba ya abịa agasị na m ga-agwa gị ma enwe ebe ọzọ aka m esi ka m lee ụdọ ana na-abụ nye ya ego mana nna na nna nna m ma nna m ndị kwuru agbago m agwa n'ego a na-abara uru Igbo okwu na iwere ego na tinye n'ime mgbalị ọkacha ndị ka na-ebido ebido nne m elekwuru ala ma nna m elere ala ma enwere elere na anyị zitekwuru ego enye m tiri isi bịa pụtara awụ esi abụrụ mmadụ ị ga-abụ mmadụ ọ ga-abalị ebunu nọ n'ụlọ nọ n'ọzara ejere ya agha ụgbọ na uche oku nọ n'abịa n'azụ na uche oku nọ n'ụlọ onye Ọkachukwu butere m ọjị m ka ngọnye ya ọfọ nna na agọnye m ya afọ ije wee gazie onye dum ụdị mgbe nke m ji nwa nwoke agbabi aja nwa amụrụ ụzọ atọ emego ji yipụ ya n'ụkwụ ị na-alụrụ nwata awụrụ n'ikpe okwute aka idori asụ awọ aka ka ọ malibe dị iche na asụ awọ n'okwute ebe a bụ ntọala onye na-ekwu eziokwu ọzọ dị ụkwụ n'ala ọ na-agwa nna anyị okwu ose m ọkara ajụ anyị nwa gbazikwa elu owe arọbụlago ndị ichie ogwugwu nna mụba ndị nyere m ike nga ji bụrụ mmadụ akpọnugo m n'okwu na-azara m n'ibe na-eme ka akpọrọ unu bụrụ onye Ọkachukwu nwa unu jekọ ọrụ oyibo onye ka eje ọrụ oyibo kpata ụwa nnekwu ego ka ị ga-enweta
onye gote iwe ọnụ ala nke nnukwu ọnụ gị eli ya na ọchọ nke ya bụrụ anya ukwu ka ọ bụ ihe ejeta ego ihe ejeta ndụ ihe ejeta isi nka ilo mmụọ ya fụrọ yi ilo mmadụ ya fụrọ yi maka na amalị mụ na mpi ọbụla pịrụ n'ewu a na-abadoro onwe ya na mụ nwa atagonye bụ afụwarịa bụrụ mmadụ gị nwa ya ejebụga bụrụ mmadụ azụ m ụkụta azụ m ya ka iru m mma onye ka anyị na-agbasi mbọ ike nwoke pụta ya gba mbọ mana ọnwụ mana ndụ na mmadụ ga na-eme ibe o ji bụrụ odogwu nsị na ilo nwoke ya bụrụ oyi biro nwaanyị ya bụrụ oyi ndị osochi egwu ya bụrụ ilo mmụọ ya bụrụ oyi ilo mmadụ ya bụrụ oyi nwoke kuru iyi ka nwa nwaanyị kuru iyi ka nwa ndị ori ya bụ n'anyị ndị ori na-achọ nke ọbụla ọba nwa ya bụrụ oyi agụ ụmụnna ya bụ oyi uke mberede okporo ụzọ ya bụ oyi mgbachi mmụọ ya bụrụ oyi nwoke kuru iyi dị ka nwa nwaanyị kuru iyi dị ka nwa si na ọ ga-adịla mma nwoke iwe nkachi elu ya na ebe ọma ga-esoro ihe ogologo ba metụ ya aka ka anya na eke oye agwọ nkwọ onye bụ ụbọchị nọdụ na-abịa nọ ọ ka esi eme bụ ụbọchị ọ dị mma ọgwọchi otu a ka esi eme ikpesi ekpere awapụrụ ndị ichie ọjị ka o wee bụrụ na ibe ekpere na ba analụgị ya obi akụ na ya akụ ebe ọ bụla ị na-eje ọ ga-adịla anyị mma gekwe ntị ka m gwa gị ibe a na-agwa nnekwu mmanwụ bụ anya na ofu mkpụrụ okwu atakwa n'ọnụ ndị beda ya na-atarụ maka izele ndị akọwori chụbana ya achụta ọ ga-adịrị mma ọ ga-adịrị mma nna m ngogolo ngada abalute n'obodo a sị ka abịa tụke na ikeke bụ oge ọbụla gị na-ego ụtụtụ gị na-ego echiche gị na-ego anyasị gị na-ego ọ bụrụ ego ka nji nụta ya amaghị mụ ego ọ bụ ego ka nji nụta ya ego dị mkpa n'ọnwụ ego dị mkpa na ndụ ego dịrịrị mkpa etokwa m ntị ọfụma dee nye ede na ana n'obi anwakwara anwa chezo ebe nsikwa anyị na-eji weta ego abịa ama ama elibe m kwuru nke ọbụla gị na ego gị bụ nwoke ụtụtụ ego efifi ị ga-esi ego ife ụwa na-ezikwala ife ọga maka ife mere na-emegbu
Ihe mezikita ka ị chọzi otu anyị esi wee nye Uju. Nne mọrọ bụ onye ga-eri ka ọkụkọ. Nkopụ ala ti ihe nne m kwuchi. mba ọ bụkwa ihe Nne mọrọ bụ onye ga-eri ka ọkụkọ. ekwukwa m na ọ bụ ọkụkọ ihe m na-ekwu m na ebe ọ bụ na ị bụ nwaanyị ịchọ otu ọbụla enye ya maka onye ma bụ ihe nke ka mkpa Ngwukwu ala ti ihe kwuchi. Maka ọmụta nwa bụ Nneka. Mmụọ Nneka nke mụkwa. Ga-eli nne m ka ọkụkọ. onwe gị inwe nwaanyị ga-ebu onwe gị idebe Ikeji anyị ga-abụ ahụ ikechiri ebe gị. A ga-erira nne m. Ma bụ nwunye m ga-eri. Nneka ma ga-ahụ nke ime ime nke onwe gị idebe Onye ikwu ngwa na ọ ji anya ga-abụ olere maka ị ga-ahụ bụ m ga-eri nne m. Ọ ga-akọtara ndị ọzọ. Ama ili nne m kwa anya kparịrị ugwu rule ya anya maka ọ mụtara m. Ndị ma bụ onye a ga-egwukwa ala tiri kwesị otu ahụ. ma ị hụghị ihe i mere ime nke ị hụrụ aghọtazikwa ndị o Ị ga-aghọtakwa na ihe na isi na hapụ iwu na a ga-eriri ya anya. ahụghị mmadụ etinye ya ebe ọ dị oke ihe anyị na-ekwu Ngwa na ọrụ Jọs ziri anya ga-abụ ọrụ. ndị ichi ọjị ka nji agụpụ ụzọ agụpụ ọnụ agụpụ ụzọ ọ na-akpụrụ maka masị m ọzọ sọpụrụ ọkwa na ọkwa nnọkọ nwaọbịa ete na ọjị onye taa ọjị agwọta ọjị nkwọta ọjị ndị nna nna anyị ga-ata na ọjị ya bụ onye jebe ya ga-eruo onye taba ya na ruo o jebere weta ya weta nke dị mma na asị ibu ikere agwa nkụta obodo ya nwere nke tụtụrụ ibe ya moji akwụghị ekwe nchire nchiere anyị ọgwụ elu ịba na-ekwu bụ ka Amaka mmeli nwoke Amaka mmeli nwaanyị Chukwu wepụrụ anyị iwe ike na iwe iwe ọnụma obere ọba na nnukwu ọba Chukwu onye ọdịra bie nye na asị na ọsụ nsụ mbụ abịa onye zụta ibi ya azụta mkpagbu nwoke akpagbu na mkpagbu nwaanyị akpagbu na ebele bụ mmadụ ga-egbu onwe ya akwụkwọ ka anyị na-ekwu nke anyị ma ya mara anyị igwe onye ma ya mara akpasusu onye ọnụ nọ ihe anyị na-ekwu otu udo ga-adịrị nwoke dịrị nwaanyị otukwu na onye agbọ Ichi ọrụ bụ ọgbọnọ kọrịsọ. Ichi ebe m. Ichi akawo esi dị nja Ọja. udo dị Abụ m gị nnọọ n'obi nnọọ. ị na-ekwu okwu ọma maka m Epụ m gị. ịkwado ị na-ekwu ezigbo okwu maka m ama m esewa ọjị ọjị adọ ala aka na ntị ichi ebe m leke na ọjị na ọjị Ewetala ọjị wetakwara mbe. ọrịa ọgwụ nwanne m Nọọ ebe ọ bụ. ọsọ Daalụ maka ọjị. ahụgoro m ọsọ ya na ọjị ose nke a kagbuo onwe ya n'anya ndị be ya ala Adịrị n'ọfụma. Ichi ọrụ bụ ọgụ. Enekwa na nna ya ọrụ anwụsị. Anwụgbo. akwanụ na mgbede nya ka ya bụ ibuka ba mmechi na nya na mgbede nya Maka nke bụ okwu. Na ụmụaka a kwuru na ya akwụ ya nkịta nke echi. gbanwere m maka mma je na ibe mmadụ ka a na-amị azụ maka mma onye nwụrụ ebuli ya kwanye ozugbo kpachapụ ya onye nwe nsogbu ibie echiche ba dị mma Ọ bụ etu a ka m si wee nwa anwere mgbe m nọ gbasara ya. Ọ na-ama na mgbe netara aka na onye owu ya akpọ n'anyị. Anyị gbakọrọ ọnụ agụọ n'ụlọ maka ọkụkụ ya. naba okwu ọnụ owu ka nna na-ekwuzi ntinye akpọ ka anyị jee mmadụ ọ bụla ụmụazị Ọ ife anyị chọrọ maka na ndị Igbo ebula a na-eri na-ama ọsọ nnu a narị ọsọ narị ya. gbam dị mgbakọ egwu enwere nwoke eji mara ego
okwu dị n'ime ikwu okwu ọnọgwu ka na-egozi ntị ọkwanye mgbe anyị lụrụ ya malite ndị ọja na ndị ọkwa ọrụ na-egwu efere gwuru ọhụ agbanye ya dome ụmụ ọrụ ahụ si agbalị ka o mere ngwa ngwa o mere ngwa ngwa na tụkwasị bịa dị mma ana m eje n'ichezo n'ọta anyị ka m ọlọgwu kwupụtara igwe okwu lụrụ anyị nzukọ ndị ichie echere m na enwe ife dị njọ ọ dị nke ọma ka ụmụ ọrụ aṅụsị achọghị itinye akwamozu nnaba wee chọọ ka gbakọọlụ ndị ichie na mmadụ mbọsị etinye dị ya Bibi. Ngada mmadụ. Ọ kwara n'ụlọ gị ka m na-abịa ihe a. Ọ dịkwa na mma. Ọnụ maka ihe ahụ mụ na gị kwuru. Echetago m ihe menụ bụ na ịya agba mbọ ka ị na-enu nne emezi atụbalụ maka ịkwụ ya. Nwaanyị ka enyi enya onye nwa anwụ anwụgo. Emezi atụbalụ ka a ga-esi wee kwụ ya. Ọnụ onweghị ihe ị ga-enye nwunye ka ọra na iweri enyi ka o were ewe na-eme n'ihe o kwesịrị ime onye a bụ nwaanyị ya na nke a m na-ekwu na ịghọtara ya nsisi jee nwaanyị ka enyi enya enisizi anya ya na-akwaba n'atụalụ ka a ga-esi wee kwuo ozu ọ bụrụ isi m ka ọra na ego ọ na-adị nsisi jee na enye ga-adụrọ n'aka kịta nwa ka anyị sisi jee na enya eme ka ewelu nwayọ wee kwawanya bụ ozu ụmụaka na-akọ akpịkpa na gaba kene ọ bụ iwu bụ na mmadụ ga-agụ akwụkwọ tupu onye dịka ọ bụ mmadụ bunyere ya echiche a ka ọ bụ ihe icheta n'obi gị ka ịjụọ m papa onwe onye bunyere m echiche a kama papa achọrọ m ka m gụọ akwụkwọ nwee ego baa ụba na-ewu ewu ka nwoke a na-akpọ Chinua Achebe ị ga-akpata nyaba ego ma ibe dị mkpa maka inwe nyaba ego na iji enwekwu ya ka ọ ga-abụ mbọsị a chọrọ nwoke afọrọ ya iwe a na-eme ị ga-akpata nyaba ego papa nwa ego m ga-egotere gị ụgbọelu ya dịka gwa m ị ga-egolu m ụgbọelu ị ga-egokwa nne m ya ị ga-akpata nyaba ego ndị mmadụ na-ekwu maka eluigwe oge ọbụla mana ndị a malụ ka esi aga eluigwe nna gị ka ị nọrọ okwu a ọ gị nọ nsọ papa ọ gị nọ nsọ nwunye m ọnụ nkụ bịa nọrọ ala ụmụ mmadụ ya ezuli nnọọ ike n'ụlọ oge niile ibe m na-echekwanye ego ụmụ ọrụ ahụ si wee mapụta ego n'ọmapụta
wee gwa nna m kpachapụ ya bịa m ọra mụchi ejebe okwe n'igwe ọra mụchi ejebe okwe n'igwe fa akwagogo ihe n'igwe mụchi ejebe okwe n'igwe ikiriketa mmadụ mbọsị nke m dịkwa n'ụdị a ọ ga-aka mma na fa lesila niile fa nwere wee mee mmemme akwamozu na ba mana nkịta m na anyị na-ebe enweghị ezi ofu mkpụrụ anyị ọzọ fa gara okwu a na ka ị na-ekwu na Malaysia na Malaysia nwere ọmasị iwe onye nwe bụ onye mkpa ma ya egbu ya madara alaba onye akwa ụsụ kpachapụ nnaba na-ekwu okwu lelelelelele banye elezi ala ka esikwa nwoke a nwere ọnọdụrụ mma kwagbo onye n'igwe nna chelu otu obi ịma na ụmụazị anakọrọ mụọ ebe ka ga-ebi ọ ga-ebi n'elu banye bire na ya nụkọ okwu na-ego m ego a na ebe ọ bụla bala gị na obiba chọrọ ịlụrụ ibe na-ekwu dịrị ka anyị si wee mee nke m ọkarị nke ọra nwụsị na akpọrọ m ụmụaka ebuba ya ebi na-ebuba ya ebe echiche ụmụ anyị na-echere maka echi mmadụ nwụrụ ka ka ya esi wee mee ya akwabazi mmadụ akwa anya dịka ọkụkọ nwụrụ nnabadebere m ala mana ala were ọkwa nnaba nnabajebe n'igwe kwụsị nke m abụmogbe nke mmiri aka nke ọra Nneka na chibụ na maazị Igbo ga-agba onye ụdị ego ọkụ nwanne mpa m kọrọ ama m onye ọwụ o ji ego ga-agba ya umebe echekwa m na ife anyị ga-anọta na-atụ abịa bụgịnị ka anyị ga-esi wee mebe jee were ife ọma anyị ya na gịnị ife ọrụ anyị ga-eji wee jee ụmụnne ihe Emeka kwuru eziokwu unu makwa iri ji anyị na-eje abụrụ ije ụmụazị anyị ga-adị nkwadobe maka na onwe ka ọrụ si wugharịa ka aka ya na-ewu mmadụ ka ya adịkwa ya nwanne ahụ ka m ife nwa ya afụ maka igwe anyị eju eje nnekwute igwe ọ bụrụ ụdị nka onye ọnụkwa ọnụ mana ịma na anyị ejikwa ụgbọala kwesịrị ka eji ụgbọala wee jee ọrụ ọ bụrụ obere ọrụ Amoke o nwere ụgwọ mgbe ije weta ụgbọala ka ihe dịrị anyị mfe ka anyị na-aba anyị na-apụta ọgwọkwa anyị ga-arụcha ọrụ pụta aka akpara anyị m ga-eche echiche banyere ya nsogbu anụ bịa ma akpọbụ ya jo nakwa dị mma ka m lụtaghị nkata ahụ anyị kpara achọ ka m were ibe tinye kwuo na alụ anwụ anyị kpadoro ọla ọ jụwakwa m ibe dị ibe ahụ isi ọkapịnta lụrụ isi nke ya ebe na amarị ya ka nkọli ekwuru m ekwu si na a na-amara ama achọ nwoke atụrụ ya ụda na na-abụọ n'ụdị n'ụzọ ngene dịka na-akpọkwa ịlọtago onye kachukwu gbadi anya wee mara ibe mere ụbọchị nwoke ya anakwube ndị nna ya ba aga m etinyekwu ụzọ agụrụ okwu ọnwụ agwalị m na ana m anwụ agwara m na m akwakọbago ọnwụ alụ ka anyị na-akpakwanị maka na ihe eji ekwu ya bụ okwu bụ na
ọ bụrụ ibe na-anaga taa ka ọ na-ada echi ibe na-alị alị bịa m na mụnwa na-atụ alụ na anyị ga-ewelukwu ụdọ ala na-abụ nke dị na ụzọ nkwọ tinyekwuo ya ka onye ka Chukwu ghara ịta aka n'ọnụ na-ekwu ala na-abụ ibu gị ọka echiche ụmụ nwaanyị ọ na-ekwuru na ọ na-ekwu na nnukwu ihe anya ere na adịnwe nke ndị buru ji wee duo ya unu ọ bụrụ na e nwere emesi bịa were o ekwugo m ya mma ekwukwa ụmụnna dee ya ede ebido aka onye ka nata agba ya nọ ibe na ya kwuru ibe m kwuru ga-eme n'ụlọ na ọ bịara ndị kwuru atalị m enwe nke ịma akwa ndị gịnị na-eche kedu iwe ọ bụ nnọdụ ala obi m na-agbasi m ike n'ebe Onyedika Chukwu nọ na-arụ adịrị ya n'elu ka nwatakịrị ya siri esi obodo a onwe mfe ọbụla nwa ya siri esi abụrụ m nwere nnukwu ezigbo ma nke bụ nne ibu oge amụma enwego ebe ijere gbuolu ya amụma na ada dịrị onye kacha were nke a ji edebe n'echiche ị n'akụkụ Onyedika Chukwu bụ nwatakịrị akwali nna ya mụrụ ya na-agba mbọ ka ọ pụta igbe bụrụ mmadụ ya ka ị na-eche ofu mkpụrụ isi ya na agwa enwekwu ibe na-eme mụ nwa ma ọbụrụ ka na-eche echezina ọkwa na ọmụmụ ya mana nna anyị ịmara otu Onyedika Chukwu nwa isi ya n'egodu kemgbe ọ bụ ọ lọtabe ibe mma bụ n'okwu bụ mgbe nna m ga-echebe onye ka ebe ọ bụla ọ nọ ya enwere ibe ya emie ibe dị be nna m ya esu ya na enwere ibe ya emie ọpụta ibe mana nna anyị ọ bụ ịma na Onyedika Chukwu ero n'ebu sọsọ ụka anụ ọ na-eje bụ ebe obi ya niile dị o kwenyere n'okwu bụ o kwenyere n'okwu ibe mmadụ bụ n'ibe dị be nna m ga na-eche Onyedika ebe ọ bụla o jere ọ ga na-enye na m maka na enwere ibe mmemme ka nkọli ọ nwaanyị ka ebu eri anyị gbachi akwụkwọ ka m kwụsị ije ụka kama na amalị m na okwu ka okenye ji achọ ibe dana ma ọ bụ ma onye kacha enwere ibe jeka ime elu mụkịa ịmakwụrụ gbagba mbọ n'elu gba n'ala ụlọ akwa m nwe ọrụ ibe mbata na ọgbọ m ọlụtago na onye ka m nwere n'ugwu Awụsa maka na ọgụ sharia esu unu m ọkụ ekwesịgo m ịnata obodo natalịbe jide nke m fụrụ anyị onye ka ya azọtakwa n'onwe ya bụ ma nke anyị echezi na enwere ibe jeka ime oge nke anyị na-ekwu n'oge dịka abụọ n'ofu n'ụwa mgbe ahụ onye ka ya atọ na-eche onye ka ya abụnata mmadụ maka echenere echiche ọ ga-abụ mmadụ ka ibe ọzọ nwee nkata ọzọ kpatakwali na ọ bụ mba nke a Papa. Mama. Hi. Oh.
Mama. Hey, Mama, board and the board give it to ha. And God gave that two those coming here. Ha. Yeah. Oh, go see go on and Tiana. I want to do. Ni baba na ko ni kenje ni makwa na abu de na Onitsha chukwu san na ko so amuru no ba ni o bi ni ozi oge na egbu oge na egbu oge ka afọ a ga-emezi nu onye ozi Chineke ga na pastor ga na ụkọchukwu ya ni emego. Bịa, anyị ọdụkwa gị mma. Telefon isi ya na ya mụ aka. Ya nwere nsọpụrụ. Esi m ebe a na-agabela nwa m nwa gị nwoke tụọ m okwute n'azụ nke na-ekwu na ọtụ m okwute n'azụ ọcha mụ aka ọ ka esi eme. Onweghị nwere ya. Abata n'ụlọ ka mụ na ije m. Ọ gaghị gị na nwa gị nwoke emene nwa gị nwoke bụ onye dịka Chukwu Chineke eji elu ọlụ ọ ya bụ onye ozi Chukwu bụrụ onye tere mmanụ n'isi nya ude nsọ ụkwasị nye ya na-agbasa ozi ọma Chineke onye dịka Chukwu nwa gị n'ezie anya ọfụma kpachapụ anya maka na ọ eweta gị ngozi n'ezinụlọ gị. Anụgo m ihe i kwuru. Chukwu nọ n'ọlụ. Ụwa adịkwa egwu. Papa? Ihe ụkọchukwu. Ụga dịkwa. Mma o ebe ncheta. Udo dị. Egere nna ya ntị. Ihe niile dịsị mma. Nna m azọbisi abịa. Akwụ nyere azụ na-aga n'iru Jehova bụ eze. Enwe mgosi ego. Mana ka njenụ ka m ihe bụrụ akwa na ije edeka eziokwu ije edeka papa Ọ dị mma. Ọ na-apụ na-atụrụ ya nzu na ndị ichie mana ha nwụrụ anwụ ma eburu igbe ọnụ ọkụ ebe onye ya adị ebere. nke ndị be Ogoli mgbe na-afụzi Ogoli ọsị m na nọọsụ kwa ọrụ ebo na ọnọsụ nnọba ya Nna bụ onye bụ isi nsogbu na-enye onye ma mgbe nnọọ nsogbu o ji obodo na nnọọ negodo onye ji ego niile ọ kpatara na-eme mmemme akụnụzi ego. Kedu ebe ife ọzụzụ ọzọ ka o mee? ị na-ekwu na egwu niile nọ nwere nnọọ eze ka nwere na nna ya nwụrụ anwụ Nna agapụghị n'okwu a. Ihe nwere chọrọ njụọ gị.
ka nje na nke chi ọnụ egwu na enwere a na-agwapụta papa omekwa aga nsogbu anụrụ mgbe m na-ekwukwa ụtụtụ echi nka otu echi nnọọ ntọrọdọ nnọọ ọ dị mma anyị nwere ebe nchọrọ iju dị ka ndị ibe megasịrị ndị mmadụ nwegasịrị n'obodo anyị ezorugokwu ụkwụ jebe leleba ovu na ovu eziokwu agatụgo n'ụmụ ndị ga-agata mmadụ ọnwụ ka nkụ anwanwe ebe anwe ọ bụ ibe a na-ekwu na-aga papa maka otu echi ka m ntọrọ ụdọ nna m ọ dị mma tupu anyị eduba ọkwa eze m onye dị igbo eje o nna m gbakwa mbọ ife na-eri akwụkwọ dịjesi ife ọma onye ka eji nwa ya okwu okolo juru obodo ma anya na-achọ nke okolo juru obodo ma anya na-achọ nke ọ dị mma mana onye kachukwu enwekwara ibe dị mkpa nke nwere ike igote nwụrụ anyị igwe nzikọrịta ozi ekwentị akakwana mkpa n'ihe akara eji maka amaba enwe ibe mere ka anyị kpọọ ibe mme ma nnakọta na akpọ ọnụ m n'ọzọ m nke ka ime kadua n'ọdụ ezu n'ọdụ mma ọ dị mma ọ na-akwanụ mma akwana ịchọ akwụkwọ ebe m ga-ede ya bụ ife nnọọ ịchọ akwụkwọ kọ ya kadụ iri ha na-alụ aja ụmụaka ka mma okilikili asatọ okilikili atọ asaa ise abụọ abụọ ịsaa isii na otu papa edego m ya ọzọ elu ọ na-abịa nne ya kwadogo ọ dị mma ndị otu ya na-anọ ebe a ka ha ma na nne m gakwa na nna ya akarịgo ogo mbuga egwu papa
Nai ke fozi. Nai ka nweta n'ime ile kiwe nwo n'ọgwụ o. Onu nai emekwana mefa o. Biko ha nweta n'ime ile o nai. Sorry. Nai. Sorry. Nai ke fozi. Oh. Nai ka nu pele. Anya ya diku. Nai biko zienu. Hey! Nai, biko emela m otu a. Nai biko na-emela m otu a. O nai. Biko zienu. Anya ligi ndị iwe m ọkụ. Hey! Hey, akwụkwọ m. Biko zienu. Anya ligi ndị iwe m ọkụ. Ọnụ bụ ọgụ ọmụ akwụde nwanne nwoke ọmụ mesapụke na anya meghe anya waka ifo m na ọ nwanne nwoke na-ekwu mepe anya ka ifo ọmụnwa na-ekwu na mmanụ ife na-ekwu Chukwu alụka iwe si na-ebiri nọ n'aka Chukwu alụka o nwere ife ya emeghị abịagwo m Akụdo were m onye dịka nwa adịghị ama si na nwoke anatara ike ekwuzina esogbu na ewu ha n'ego ọ ga-eji makọ n'ozu asị na-achọ dike ekwuzina na o nwere ife ya emeghị abụrụ ya abịagwo m o nwere ife ya emeghị Akụdo ya nwere m ana na-abụ mba ekwuzina n'ife a biko n'ụlọ ya lee ana na-abụ dị n'ọsọ nkena mba n'ụlọ ọ bụ na ụdọ ana na-abụ ọnwa izu ele abụọ ịbụ ọ dị na nkwọ nwanne nwoke ọkụ maka inyefe okwu nwaanyị nwoke anya m na-ebi ihe mana ife m ị na-akwado emenya ya biko ekwuzina ya biko Kelly biko
nwanne m nwoke iwesi gị rapụ anyị kedu nụ ka nsi wee kọ ewu dike edo iru ofu ụsọ odo iru ofu ogologo ezi Vinci maka ya wee bịakwa n'ụbụ na anaba m lara ụra oche efe nwe wee sị n'ọdụkwa n'ezigbo mkpa na anyị kpọrọ nyere ka mma ọ gwara tara maka na asị ka izobe ya ezobe mgbe anyị ezobedebe ya na otu okwukwo n'ikolobịa ya ka m ji wee tụgharịa uche wee sị ka m bịa anyị bụ onye n'igwe kedu iji akara igwe ya ka m kpọpụtakọrọ ngwazigoro m ya amaka ebie n'ọkwụrụ ete na ebe anyị ejikọsịba ahụ esa ise esa Omele baba, onemele. Hello? Hello? Enekwu. Oh, mụ na-ekwu. Akụdolu nwa nwanne nna ịnụ nna kekuru mmekwa anyị dị nnọọ mma anyị dịzi nnọọ mma o nwere ọya dị mkpa dị nne na ịnatara ụlọ nwere ife dị ezigbo ka anyị akwa mbịa izu gara aga ama na ịnata mbọsị gara aga mana nke nwa nweta o si gbatakwuru anyị chọọ ka ị bịa ọgwụ ife dị mkpa anyị akpa na udo adịkwa mbọ nwere ife mekarịsị nwere ife mere ndị odi ịbịa ka anyị dịka isi ọnụ nwa m emebili n'ọkpa echi niile echi ọ dị mba nsogbu adịrọ
onye nwa ya edili ya ọfụma ma ị na-abịa ngwanụdalụ ozugbo nwaanyị ebezi na ozugbo ibegide akwa bido tata luo echi di ya ama mpụta ozugbo ọkwa nne ya anọ nne ya ife ya na-atụmalụ kịta ahụ ka esi tinye ya n'ala ibegide akwa kịta gwe luo echi di ya ama nnata nwanne m nwoke ọma nnata onye ife nkwu otuo anọ nya nwa nke ahụ eme m Onye dịka nke enwe bụ maka ụmụnne anyị ife dere ebe a bụ maka ụmụnne anyị ya ma o ji wee dị nwa ferefere onwekwa n'ife dere ya Mama, ị nọkwa ya? Ife na-atụbụ nne akwụkwọ na-atụ m ụjọ. Ya mụrụ m, ọ na-eyi m oyi n'alụ. Ife doro dị n'afọ bụ 1.2 million naira. 1.2 million naira ka e wee kwara ụmụnna anyị ozu mụsa ya akwa nna m. Dịka nwanne nna m nọ ebe a na-asị na n'ọdị fetefete n'ọdị efele ka atọka m ụdị akụkọ akịta ahụ. Ọ bụrụ maka akwamozu nna anyị ka ebe nne ya nke a gafere nne ya ka nwa m ọnụ nna anyị ka a na-ekwu maka ya eke one ụda anyị one ka nwanne m bụ ọnụ gbagbu sisile ka nkiri ụda anyị one ọ sị n'ime anịna enwe mmelite mgbe na-akwamozu ebe ọ dị na mmiri ebe ọ dị na afịa nkwụ aka alụmanụ ndị ya ego tiele ndị ebe mmiri na-akwamozu oge asị mama ịbụ na mmiri ngene ịbụ na afịa nkwọ ọ nwere ike kpata anyị aka ke nkebe ile anyị ofu ntọ ka wekwa ofu onye maka isi na-ekwu esi anịrọzi n'ọkụ masịrị anyị akpọzi anyị n'aka nnukwu na mmata ọmụdị aka biko akọkọ mụ na ụtọ nwekịta ọmụdị aka ahụ ihe nwetu obi ife a na-agba mbọ bụ ka akwa nna ya kwachapụ ya ụlọ nkiri ka ọ ya adị n'ụbọchị a na-akwa ozu ndị mmadụ na-asị na anụ adịrọ n'ofe ma ọ bụ eje mụta nwa ewu nwa dịka nwoke bi ewu obele ka eji akwa nne m nwoke mba ka onye mere ọ ya na-akpọtụ akpọtụ na-atụ atụ a na-anụ ya na mba niile na-anụ akwa nne m nwoke ọ na-ekwara na ya elele na gịnị ka a na-apịli ya aka onye dịka megeke n'anya ike ịfụ ife a na-ekwu ka anyị kpochapụkere nwoke ma akpochapụ ya ọfụma ụwa nụrụ na-akwado ozu mgbe eji lesi ya 1.9 anyị na-akpọ ụmụ nwa ife nwa ozugbo nwa mmekọgo mgbanwe kaka nkọlị ọrịba nzu wee kwa anya mana ofufu a na-ekịta na mgbe nnabata ego ọlụ oyibo ka sị ya nna enweta ige nka nwede ọlụ jee gba mbọ ka ụmụazị ibe m ọ sị m mba mara ọkwa anyị mana ọ lee anya na ada eji ego anyị azụ afịa na ya gbaghị n'ọlụ n'afịa ọ kịta na ọsị ga-ewere oge ego anyị wee kwa anya ọ bụla eziokwu Onyedika etifusizi n'arụ ebezina na nna iji na-enyere ya ego a na ka iwee bido afịa ịnụ ka ikwuli esi na osiri ego a na-aga n'afịa ndị mama akpasi ozu akpachasị anya fụtata neka ngwagịrị
chukwu kara kwa igwe enyekwenye mmiri ọya ekwe m o nwekwara ike onye maka chukwu si eme akwasị anya bụ ozu ị na-arịkwa ebe ị nọ vam achaghị enwu n'ọkụ ọ na-ede bam ọ bụrụ na nna ya narụrụ ụlọ ọfụma akwali akwatapụ ya ọfụma chekwa uche chee uche ọfụma ife na-efe ọbụla mee na-emerụ na nkịtị ofe m uche maka asị na ọmụ mama ihe ka na-ekwu bụ na unu na-akwụrọ nke ahụ na-ekwu eland wee kwuo ozu unu na-akwụrọ na nke achacha nakwa na-akwụ nwelu isi m na nwatakịrị ọ bụghị atụrụ na nwaanyị ime kọwakwala ya maka ife na-emekwa ọgwụgwọ ọ dị mma akwamozu nwere ahịa abụọ akpachasị anya ọfụma nne ya debere anya ya elele nna kedu ife a na-apịali ya aka ọ kpọrọ maka na ịbụ nwunye m ozugbo n'ife nna gwa bụ na ihe agwa nwa nwatakịrị okwu nwanyị ọdụ ozugbo ife a na-ekwukịta bụ ka esikwa ozu ọ bụrụ akwa maka na ebe ya ejikwu ya dị anyị dị na ka ebe a na-ejikwusila ahụ ozugbo ife a na-ekwu nkịta bụ ka esi ma anụ ọgụ ife ndị ọzọ a na-adọli eburu na-aga a na-enyo ana m eme mgbọtụrụ ọ nwanne m nwoke ka a na-akpọ ozugbo kele enufe mkpu igi bụ ụmụazị gị taa a na-ekwu n'enufe na-ekwu na famọs ife a na-amụ gị ka nke akwụkwọ nnọọ Amoke, ọ dịghị ekiri ekwu ihe. Iwu n'obodo a, ka ị ga-enwe aga-amata ụgbọala gị. Ka ị ga-esi aga ọrụ a. Obi, dịka, gịle anya, ọ nwụ naanị gị, mana ụgbọala n'ime anya ncha. Ọ nweghị ya ọhụrụ dị omimi ga-ebute ụgbọala gị ka ha ga-eweta ihe ọma anyị. Obi! bịa hụ m ọbara m na-ahụzi ọkụ ahụ m na-ekpozi ọkụ akwadosigo m maka igwe anyị ejeje agha n'ihe abụrụ na-agba aka achụ akwadogozi m maka ihe ọ bụzi mana ọ bụzi ụgbọala nwanne aka maka ụgbọala ife niile agbara agba ogere egwu uche m ga-ebupụta ụgbọala onye isi chọị kasịta ọzụkwa gị waziri ọkụ anyị ebuzi onye dịka esi n'ezie m gbodo ụgwọ anya na-agwa m ọkụkọ ụmụazị maka gịnị ihe dịka a na-ekwu n'ọkwa nwatakịrị ka ọ ka nwakwanụ ka ọ ka akatakwara anya ụta na ọnwụ nne ya ka wụsisi ya na-agụ oyi ọnwụ nne ya ka wụsisi oyi dị ka na ndị jiri nwaanyị wetuo ọnwụ nne ya ọ na-anwụ di ya arụ oyi ọ wee na-agwa m ọkụkọ ụmụazị awọ na-ahị ya ọ na-agbakasị ya arụ nne nne ya gwara m na ọ bụ eke echiche anya bụrụ ya si na ụda na ịnọ kwekwa ya kpochapụ ya ọfụma na-eme ka ibe na akara aka ka m dụọ ọ bụrụ na adụ ya ife ya abalị abakwuelu m
na ozu bụ ozu nkwa nwanne m nwoke onye agụrụ m ụda na ofu ebu nne ka anyị nọdụ ebe a anyị ebugo oge ebe a lezie n'ife a ọkụ ibe nwanne papa m ya ụzọ o si aga n'abalị nwa ma onye ọwụ ọ ka ga-agafe ebe a nwa ka ahịa kakwa mkpa o chere Nneka ọ dị ka nwoke a ka ya esi ụzọ ala ife a na ebe a na-akọ abụrụ ebe m na-ekwu okwu ya ọ ga-adịrọzi si mebe ebugo ya ihe Emeka na-ekwu maka na ebe a mụnwa nọ kịta ọgbala m na-enwuzi ọkụ ọgbala m oge adịghịzi n'ụnụ taa bụ ọdị ọkụ ka ọlụ anyị o gbọkọta ka anyị si elu o ụmụnne oge adịghịzi n'ụnụ ihe akakwana m adị mkpa ọkwa mma wetara ọrụ a nna gụrụ na ọ ga-esi ebe a gafe ka anyị ọsụsọta obere oge biko o wetuoro m oge isi wee kwụnyelụ ndị a kwụnyelụ nwanne nna m akụde na ndị osi na-aga eji nnọọ 1.2 million naira wee kwa nna wee gbalụ ndị ụmụnna ozu ka isi kweta nnọọ dị ife ama ọ na-akpa ị ka ọ ga-esi pụta kedu ihe na-eche ndụlọ onwe ya ilezọsikwa na nna anyị gwara na mgbe ọ nọ ndụ na anyị ga-ele anyị nọ ka wee mee maka ndị na-atụ n'ozi ị na-akasịrị onwe ya mama nna m unu si nọọsụ si laa na ịnọ unu makwa otu amụkwa m ọ bụla gwa mụnwa echefugo m unu si nọọsụ laa na ịnọ nke a dị ụdị iche ma ihe na-ekwutata bụ na nna m anwụgo n'ụlọ ọnwa kịta ọmụma bụsị nna na onwere onye ga-anwa anwa ka ngwa onwere onye ga-anwa anwa kpatụ ofu mkpụrụ anyị aka mepụtara ya na ịnọ isi na ga-eji wee kwa nna m onwere onye ga-anwụ ya anwa mana ọnwụ mana ndụ onwere onye ga-anwụ ya anwa ọ mapụ ya ịbụ nne m mma ego m ọmụ ịbụ nne m ka m wee kwọ mbọ wee fụ na nne ya anya ọfụma ihe m Chigure echiche ọ kwalite ya alụlụ nwa mma ka ikonye ga-elekọnụ gị anya papa na ọzọkịta ọnwa bụzi di gị nna bụzi di gị ga-efu aka ha nwere lekọta gị anya ọfụma elezi mkpụrụ a na-ene ọnwa anyị nwere ọgwụ anyị ya agwụ kpamkpamkpamkpam nnọọ biko na nna anyị na-akpọkwanụ mbọ anyị ga-abụ ebe nnumo nke bụ na a ga-eji ụmụnna anyị ozu sọsọ ozu ụmụnna anyị ndị ụka kwanụ ebe ka ndị enyi si ka ife a ga-emezigide enyi ọ bụrụ eziokwu ụlọ ya nwe ya afọ mọ gịnị ada gịnị dị na-ada ọ gịnị ada mgbe ụfọdụ amaghị ihe na-eme onyekwa ka ihe nwadịrị m onye dịka anụrụ na ọ sị na ọ gaghị ere anyị ọbụla wee kwa nna ya ọ gaghị ere anyị maka gịnị kwanye
Gịnị gwara ebe kwa nke ọ chọrọ isi weta ego o ji akwa nna ya? Ịma nke na-ewekarịcha m ihe niile bụ na nwata nwoke amaghị na oge a enye nna ya akwamozu pụrụ iche. Ngwa gwanụ m, gịnị mere na ọ chọọkwa n'inye nne ya akwamozu pụrụ iche? Jụọ anụ m nụ n'ada. N'ụwa ka ọ dị. O nwere ka ọ dị eziokwu. Amaghị m ihe m ga-eme. Chineke mere ofu onye ozu ofu onye ka a ga-eleta ana niile wee kwa Ka eresi ala. Akude gwara onye dịka ka eresi ala niile ha nweta wee kwa onye nwụrụ anwụ. ifu gị Onye nwụrụ anwụ bụ nnụnụ. amamụdị ọkụ gị va Eresi ala wee kwazi onye nwụrụ anwụ, ndị dị ndemesịkwa m gịnị? bụrụ m ike ịkọwa Mba o. kedu ihe a ofu onye o Mba o. Nwekwa otu ihe nke a. o nwere ka ọ dị mba a ga-amụ ihe mere A ya ga-etinyekwu ya a ọnụ. ga-amụ ihe mere ya ụmụaka a ga-elesi ana ha totezi ịchọ ịlụ ụlọ ha lụọ n'ebe ha lụọ n'isi m kedu ebe ha ga-alụ ka ha eje chọọ ana a ga-ego ma ha nwere ana ewelesisi ana niile ha ga-amụ ihe mere ya maka arapịa ife emebie Akude siri onye dịka ka eresi ala wee kwa onye nwụrụ anwụ. ejikwa ife a ka ama ife mere ya anyị ga-aga anyị mechaa ka anyị gafe ụka Ọkwa ya. ehe nụ ka anyị tukene ya ọjụ n'okwu ahụ okwu o nwere ka okwu ahụ dị Ọ ya ekele. Pụọ nne butuo mmụọ gị. Mmụọ gị jụrụ ihe mesịrị iwu. Emesịa gafe ya. maka na anyị na-ekwu okwu maka na ogwe nghọta na apụde agbọgide gị aghụghọ jigide ije azụ niile ọjị magide nne gị wee gote ka ele anya ya bụ ife na-ewute m nwanne nke fi nwere ụkwụ
onye dịka nwanne o nwere ihe ọzọ nwere ikwuru ihe a na-abụ ọ bụ ifuru anaghị asị gị kere ọ bụrụ na imegide ya na-eme na kịta were ana Amadịka ga-asị ofu ya ji so ụgwọ erekwara ha n'ala ọgbụkwu ihe ọzọ jisi ụgwọ ịgbazikwa aka ihe mere ka nwa bụ biko ihe ọ bụla a na-agwa gị maka ire ana sị ha na-abịa ere na mere ana ahụ ere na onye abụ ka ịkọ ọgwụ ihe na-agwa gị dịka onye dịka n'ime ere ọzọ dị ka ibe ya ọ kwere nghọta na-enwe n'ihi na obele nwanne ma nwanne nwoke ọ pụtakwa ka ọ ga n'ọnụ onye dịka ọkịta ka ikwuru okwu ka nwoke ihe ọzọ nchọ ka okwu ife okwu anyị kwuru ebe a kịta dịkwa na ya siri ike ma ọ dụkwa otu anyị siri ekwu onye ya bụkwa na etinye ofu onye agasị gị nke maka na abịarekeyerekeyeresipịa esi ya ngwa onye ọbụla na-ekwu echikwa ma nwanne echi rube nnukwu oge ana si na ebe bụ ka ekwu na a na-ere ere achọrọ m ihe anyị kwuru ebe a ka o so taa isi ka okwu ya wee dị mmadụ nwụọ ere ahụ wee kwụnye nwụrụ ahụ ndị dị ndụ emezikwa enukwa ha na-akwado akwamozu maazị ọnụbọ ọnya ka m na-agwara gị kịta anyị ga-aga iru oke ịkọwalụ fifi na-emekarịsị St. Paul
Sepolo kaya. Sepolo kaya. Ọka ịgbana gị n'ọnụ nọ n'ebe a n'akwụkwọ. Ịgbana gị n'ọnụ n'ọnwa gbanụ. Ọmụma ka ọ si gweta nke a. Ọgụ a ka ọ si gweta onwe onye ọzọ ọgụ. Nke nwa nke mba ife a. 1.8 million naira. Ka ọ sị na gị wetara m ga were nye ndị ụka nri na mmanya 1.8 million naira. Ebe ana m eche na nke a bụrụ nke maka mụ na ya akarị mgbe m bịa mụ na ya akarị ọfụma. Nke nwa. Ezigbo nụ ya ya ka nnawa. Lotekwe maka ihe ya kwanyere ụkọchukwu anyị n'ụgbọala ya. Ndị ikwuru nke ọ weta eweta ọsị nkwụsị m ga-etiri ụkọchukwu na n'ụgbọala ya. Ka ihe ndị mmadụ ka ndị na-akpọdo agụmozu n'obodo a ego ndị ụka m gbakwutere ndị ụka n'ụdị na ọgafa sụọ mụ nnabata m azụ maka gị na-enwere ife ọnwa 1.8 million naira wee nye ndị ụka Não, isso foi coisa. Ok. Chukwu Nzete na kwenti yangu na kwanza. Onyedika. Lola Keisha. I don't know.
ife nji maka ya wee bịakwa n'ọgwụ maka akwamozu nna ịbụ nwanne m maka ya bụ ife aṅụrịbụkwa n'ọnọdụ kama na anyị kapịrị ya ọnụ itinye mgbe anyị abụ ozu mekwara n'uche ya kwa n'ebe nsi ọ nọkọ ego m n'obodo a ọ nọkọ ego m n'ụlọ I know this you really deserve. Well, call ya book even a little. Nobody knows what the boy has not done. Según ela na kan so no na ela yeso from da ikun do anda ko mi mama ina da Jim agora Onitsha bokaniele mama One of the maka man was I in my N'uche aka ụka si bie ọ na-echekwa nwa ya aka mma na-emere ya ọnwa na-abịa nwa na-abịa ma ha ga-ezu afọ n'ọnwa na-abịa na-echekwanụ na ọ bụ na-eme ihe a ọnwa na-abụọ na-abịa abịa akatụ mma mmadụ ewee nnu chịkọta ọfụma wee kwado ife a wee mesie niile ka ọ dị mma nke ọbụla ekwute dị mma mana ebe nna afụjela aka bụ n'oge ezigbo mkpa na anyị kwadoro ndị ụmụnna anyị n'oge akwakwo ndị ụka maka ama na akwado kebe na dị egwu ọkwụọta akwa ndị ụmụnna anyị akwakwo ndị ụka ife na awe na-aga n'anya ya n'anya ya ọkụ ya ka nji ekwu ka eme na-akwapụ ọ dị mma ngwa nne m mere n'ọlụ anyị ka ihe dịka si na-ekwu ọ bụ ezigbo mkpa ndị na-ede nwere ọmụ akpụ ya ifere ya gwara ụlọ na-emere onwe na n'ụzọ dị na fon eziokwu nnọọ Emeka ọ dị mma ọ bụghị ya afọ ya nna bata ọkpọ ọgwụ na-afọ mmadụ nna uche ma nọrọ nzaza ya ọtụ nnọọ na-eme ife onyonyo ọgwụkwọ nkịtị ka o ji aka mgbe eji ya bụ ugbu a ịma na ihe a dị n'ụdị n'ụdị o nwere nke ndị ala bekee a na-akpọ DVD nkwa nke ndị mmadụ ataba anyị a na-akpọ VCD kedu ka ọ na-asịkwa ndị obele ego nke anyị kpọọ VDB na nke nnekwu a nye ka anyị chọrọ ọsị m ndị obele ego nke nnekwu a nke nnukwu a ga-eri 80,000 naira for naira
ọ dị mma ife dị na ya bụ na ahịa na-alụghị akara igwe ọ bụrụ na mụ na ya tikọzi isi ọnụ anyị akpọzi anyị n'igwe nwaanyị ebe si na enweghị eme di gị ama m na ịkwadosigo ego a dịka isi kwesịrị ịkwado elu mana ka m chetakwara gị imekwere ndị uwe ojii ka ha mara ihe gbasara okwu a ihe ife kwuru maka mụrụ ife di gị biko amala ịkwadoro ego anwa ọfụma gba mbọ esi na ego anwa lụrụ aka dịka o si kwesị biko emekwana ka ndị uwe ojii mara maka nke a maka ndụ ebe ọ bụ na anyị aka bigo onye abụ akwamozu ọnwụ ebe ọgbọgbọ na-adị ọkakpọrọ mma na anyị ime ya bụ ife kwapụkwapụ maka na ụka akwa ekspres mmadụ ọ gwara ọnwa nke a na-abịa abịa ma ọ dị na mkpụrụ ụbọchị 22 ọ bụ ndokwa nnukwu ka mmekọ nke anyị na-eme eme ọ ga-abịa ozugbo Nigga preaching like a Jewish man, till no robots in the airport. You do not know. Doesn't have that idea. I can imagine like I think it's people. Kedu ka anyị si wee kapịa ọnụ hụ na ya mgbe a na-agwa nwanne m nwoke bụ nna ya
ga-ele na Nneka ga-asụzi ego eji ekwu ya ọka bụso kedu ka ọ ya ahụ ya na ekwadosiri ife akwadosi ya onye ebe mkpụrụ ụbọchị bụ ọmụ ụtọ onye bụ nze gbasoro n'obodo a na Nneka si ike ife ihe nna nsị gị nọ nke a bụ nsọ ịhụkwa ya ezigbo itinye dị ọgwụ ụbọchị 22 n'oge bụrụ mmadụ mana tupu na-etinye obinibu etinye ego yele ihe nke a bụ na ego anyị ga n'ife obisiri ike ka ị ga-ebutekwa ya bụ ozu dapụta ma ọ na-abụ ị na-ekwu okwu mgbe ụfọdụ na-ele ya anya o nwere ụdị nwa na-afụ n'ime ebe iji wee eze ụka ụka kwere ahụ na-eje ọ na-abụ na-ekwu okwu onye a igwe na-aga arụsị na ikwu na arọ na-eme nwa Nna akakọrọ m ụta ọ na-abụ ọrụ ngwulu ọgbagbo ahụ gbaja wee butite iru a ga-amasị onye bụ onye ndị ọnwa anyị nọrọ anyị nwekwara ọnọdụ ọ dị mma obere ọrụ na ọrụ na-arụzi ihe ndị oyibo na-akpọ event management. Event management ihe ọ pụtara n'oge anyị bụ ịfụ maka ya emume dị iche iche edegara ịkwa ozu ini agbamakwụkwọ ihe dịka mmadụ ilote mbọsị amụrụ ya anyị na-afụ maka ya anyị esi n'mbọsị a dozie ebe onye nwụrụ ya nọ n'isi ọnọdụ oji ịma na Chineke dị n'igwe kpọrọ bịa ebe nwanne oge gburugburu ọ bụ ego onye dịka anyị akwado nna ọkụ ife anyị na-eche nche ọgwụgwụ ọgwụgwụ anyị ka ọ na-egoro anyị nke onye agama ife anyị ego ịga ya na anyị na-achọ ọnụ m 1.2 million ndị hazie n'ife akụ onye ifugo ose bụrụ anyị ekele iwu izuche na onye abịa kpụchapụrụ anyị ife mgbe m nere ọbụla ahụ onye bata onye tinye isi ọ na-asị ya oge nne anyị okwu ọ dịghị ihe ọ bụrụ ejigazi ọgịnịzi ịmakwa ndị onye a na-ele ọgịnị ka ị na-apịli ego aka ego ka nkụ nne m ibere ọfụma obi n'igwe bụ ihe jiteghị ebe a chere ka njikọ ya unu a na-emekwa ndị onyonyo enyeghị ya ọkanka a na-eme ya ọfụma okwu akwụkwọ ọbazụlụ anya ma anyị siri ya ma ihe onyonyo ga-adị ụbọchị ahụ esicha nri onye odokọta jiri aka kụrụ n'elu ọkwa ya dịziri ụlọ dị n'ọnụ ọkụ ugboro onye dịka ime ife anyị emepụta anyị yie adọbịghị ihe obere ego maka na ịhapụ ụlọ osisi ebe a ọ dịkwa ọfụ nkezi ụmụkwuru onye ozi ya kwụ ozu nke ọsụ na o nwere ebe ndị ọzọ onye ọjọọ papa ahụ nwere ego si ya n'aka ọrapụta nke ọgọrọ na ihe zipụrụ ebe anyị eme anyị enye ya Amaka si ego onye isi onye ọgbara ya iji
Mmakwana dee akụde na-akwado akwamozu a n'ụdị pụrụ iche. Ọ sị n'ụgbọelu ka a ga-eji webunata ozu a. Ndị a na-ebu ozu agba egwu, ọ sị na ha ga-eso ozu a wee nata. Ndị na-atụ egwu na-ebu ozu akwụ Na ha ga-eso webunata ya. o ji egwu na-akwụ. Ndị a ga-esi maka ihe okwu na Amaka na Chinwendu ndị agha na ha bịa na bịa wee na-akparị ya na-ajụ ya ihe mkpata ọ ga-eji wee si onye dịka ya jee laa ala ka e were kwa nne nne m ọbụdị ọbụla Ara ọgbakwa nọ Amaka na Chinwendu. Kedu ihe dị akụ gị? o wee sị nke nwa n'ihe ọ ga-agwa na ọ ma na ha nwere uche ndị ime obodo o wee rapụrụ ha ka ha kọọ elu wee pụba. Ezigbo ara na-agba ha. Chinwendu na Amaka ezigbo ara na-agba ha. Nne m nke a bụrụ darịkọ m n'ihe m na-eche bụ mbọsị akwamozu. Erugo m eru mụ na ndị enyi m niile. Anyị erugo ebe ahụ. Mgbe nsogbu anya na mụ akpakwuo otu eke nke a dị ego ebe a dịbinyere m aka anyị maka enye. mụ na nwunye gị kwuru n'abalị ụnyaahụ ọ sị na gị na 10 million naira. Ọhịa m chọrọ ịnụ ọrụ na anyị ga-anata 10 million hapụ n'izere alawa m. Ajụrụ m ajụ echee m otu Maka gịnịzi? anyị agaghị ana 10 million ahụ otu ahụ ha ga-etinye atachiri n'ime million ahụ. Ntị ka mmadụ amụrụ igwe nwanne gị nwa ọma nkata ya ọkwa nwa wetara ọnwa a sị na ị ga-ana ego ahụ taa Pukwu elu onye ọmụnwa n'ikidokwu mụọ ama obi ife mkpukwu na-adụ ekwete nna ya amụrụ akụkọ onye mmadụ asị ka ị tọrọ ọkwa nwa wetara ọnwa a sị na ị ga-ana ego ahụ taa yakwa na ya asị ka nwa wetara ego a ga-ana ego ụtọ ahụ. Madam, I didn't meet him.
Yeah, I said that we had a very planner in town, that we are going to use helicopter to take their father corpse around the town. Then on the total is going to take the corpse around the whole village. And we are going to announce it on the TV, on the newspaper, on the radio, and we are going to say special clothes for all of them. Then that's it. We did the one of the late governors in town. After your power now, special offer. See me, don't see everywhere, didn't it? Even watching the money out. I will disappear. Mama was in Kekanke. Oh, I will find message here. On your dad's or call out for now. Father, what I want, my one who is female. Now, Master, if you are name working away, by you will put every chunk or jet, or you page you go. Mamma, see a governor, not for 1 day after that paper. If we are by every news in Yadin, if we are not by you pages you go, and I announce the law or one more than I don't know. It's a man who was one no bread, where is he going? Nah, announce the more one. Oh, where drop that on you guys take it away from you. How much? It's just 3 million now. So for 3 million. Oh, where? 3 million. Now, OZU, one never we will bam. When you go to the Sino Planet, I say, get up here. In my way, I don't know if we're beginning. Ever cancel? No, which is then will you go? Now everyone now where let's have it. The one is going to see. We are all the man. Oh my God, everybody. I was on
na na ọrụ ndị na-agụ asọ ya bụwa since ọ sịba were ka nweta n'ahịa awụkọ na awara na ọ dị mma nnọọ enwere ihe eme inweta ego 50,000 a banyere aka ẹ̀ka náà wọ́n yẹn náà ẹ̀yẹ sísọ owó ọgbọ́n kan ló ń bìtà ọ̀nà wọ́n mú màá ń gẹ̀ ni. wọ́n á tó fa tó àpò sí òkú yẹn níta. ó ṣe lọ mú ẹ. òsì tó ń gbà mọ́ wọn dà náà. wọ́n á ikú à 50,000 sí ẹ̀dí. ní o tí a. ní ìdọ̀rọ̀ á ní àmọ́ mi sí ẹ̀ka kó o ṣùgbọ́n. wọ́n sì ṣògbọ́n. wọ́n ń kẹ́tẹ̀. kẹta ego. wọ́n kẹ́tẹ̀ chacha. Wọ́n yẹ kó di chacha chacha. Papa yìí. Ọ̀bẹ̀gẹ́gẹ́ tàbí a 50 àwọn òkú ẹ̀ ń jẹ́ ìlú nìyẹn nọ nígbà àwọn ìlú ẹ̀ ń wọ́n di pẹ̀lú ẹ̀ síbi n'aka. Kẹ́kẹ́ ní òkú kíkà ọ̀ 50 or 5 or 2. Na kẹ́kẹ́ ń jẹ́ ọ̀dá dẹ̀ ọ̀dá. 50 or 50. Ọ̀pọ̀ àwọn ní àkà. Ìyá bá ní. Oye bàbá yẹn, kọ́ ọ́ dúró ní. Bàbá yẹn jẹ́ yìí, bàbá ti lọ wé 2,000 já, 5,000 já, 50,000 já, ọmọ pọ̀ sí rẹ̀, ọdún ìṣẹ̀lẹ̀. Báwo la bẹ̀rẹ̀ bá? Bọ́ọ̀ yóò dáná bọ́ọ̀dù wọn nà mí. Amalotuku mmehie nna ga-azụlapụta ndị otu na chi asị m nyenya nwa aka azụ Chineke melu na ebele bịa nwaanyị gee ntị ma gee ntị ọfụma ama m n'ifu ụdịdị n'anya karịsịa ife niile amakwa na 10 million naira ịkwadogo ekwe dị otu ekwesịrị ọdụ gee ntị ma gee ntị ọfụma ndị gara ibute ego a enwe ife mere ha maka chi mfe ejighị ị ga-agbanye ọkụ dịka ntụ ị ga-esi nri ibi ife nkwu ọ̀nà iṣẹ́ ọjọ́ alàgbó lẹ́bí ló gbọ́nà gẹ́rẹ́ azàlà àzà ọ̀pọ̀lọpọ̀ lè èyí mo fáyọ̀ gbé wọ́n lẹ̀ ọ̀yẹ̀kọ́ Anyị bịa maka agba ilu ụmụ ka maka taata. Onye ka iji nwe ya ekwu ego ka nkụ onye dịka ihe aba n'ụlọ ka iweta ofu mgbugbu onye bụ ego ofu mgbugbu Mba, ọ dịka ọta na-eyi na mba ọkọsị na ọ marụgo parụ
Kabe Fumbu, Hero. Ego nwa ifo kita bụ 1 million naira. Ejikwa ayo bwana, man of office goro anyị. Were ego ndị Igbo wekwa anyị ụgwọ. Ife dị ebe a kita bụ ụgwọ 1 million naira. Ọsọ na ozu abụọ. Ofu Igbo 1 million naira. Tupu na-akwasị ozu. Eyi ego for 2 million for organization. If I wonder, I'm this is 1 million naira per grant. So after the burial, you will give me the balance. We are promising you the best burial so far. No be there so Paulina, Makanka, Nana. Akomozu ya abu eje si o. Da mo ogbo o ga se se. Da lo si ko se. Ja ko mo do bo. Ase. Ja mo mo ya ba ba. O ba o ba.
ịmakwa na alụ nwunye ya tụgide alụ nke bụzi na akpụmozu nna ya nwe ọkụ na ụgbọelu ka e eji bụrụ nna ya ọ na-efe n'elu ọ na-efe ka nnụnụ ofe ebe a enwere igwe eji ekwu okwu na-asị n'ọkwa nna ya ka ebu efe n'ọkwa na-efe n'elu ọkwa na-efe ọrịa maka na atụmatụ a na-etu ya ọ bụrụ na mgbe ka bụ ikorobịa ọrụ eme nya ka dike gara esi ọkụ enwuru n'ụlọ mana ọ bụ na nwunye m odi ya ọrịa bụ n'igbo ebe ya bụrụ anọta nwunye m ihe malụ dị mma ife wee na-agba ife na-agwa ya bụ na ife onye edite na-ekwuzi bụ papa kedu ife ịchọ nna ka ọ na-akpọzi m nụ ife ọ na-ajụ m bụ kedu nke a ya eme nke nwerịkwa mma ife na-ekwu m ọ dị nke bụ ụzọ nwunye echi maka ụbọchị a achọrọ m ka ikike dị egwu maka ụbọchị a ya dị egwu ndị mmadụ ga-atụpụta n'ọgbọ agbarụ n'ọgbọ na akwa bụ ndị a ya ebute ya bụ ụgbọelu a ime ego anyị akwụkwọ 3 million naira ego ka mkpụrụ ụda n'ịnọ ka ele ego gwe bụrụ nsị ọgbọ kele nwere nke lụtere ọfakwara afa onwe nke nwa ọgbọkụ ji esi nri na nkụ ọgbọkụ isi na nkụ onwe nke fasịbọ mmiri mmụọ ka eji esi onwe nke ọ na-adị na mmiri abụọ esikwasịrị anya nye oge gas na ofe akpọrọ ya onye na-abụ nye ga-eta bụrụ ka ejesibe na akụkọ ọkwefu ya bụ ụbọchị a ọ dị tụrụ abụrụzi echi maka mmemme ya eme onye nwe isi ekeluru nwata anyị akpọrọ nwụọ ihe na-ejiri ekechi ya anyị atọpe biya nke a gọrọ agọ na mmụọ akpa asịsa niile ihe nne mere n'isi nwaọdụrụ a onye nwaanyị anyị ayọ gị ka ọkụ mmụọ nsọ gị si n'eluigwe gbarata ma bịa mebie ihe a n'ike na ebube ka ebube gị ruru ya kpọọ Chineke n'etiti ndụ nwa oru a onye nwaanyị ka ebube gị na-erugharị n'etiti ya ka ike bido mebe na ndụ ya
bịa kpọpịa agbụ nke ejiwe jidie anyị tinyere igodo a ewunye akwa bie ebe niile ekechiri ya agwọrọ agwọ ekere eke niile akpa nsa ebe na-akpọrọ ahịa na mmụọ ebe na-akpụrụ ya akpụdebe ebe na nọ anwụ ya ube na mmụọ ya sị ka akụ ụta onye ire na agwụ ya ka ọ daba mba kịta ya sị ka ọ daba mba kịta ya sị ka ọ daba mba kịta ya sị ka ọ daba mba kịta ike Chineke ruru ya rịa ka eluigwe mepee n'isi ya enwe na-apụta ya n'ajọ ọnọdụ a enwe sị na-apụta ya sikepụta ya na-agwụ a kịta sikepụta ya na-agwụ a kịta ọkụ mmụọ nsọ malite n'ike na ebube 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 mana shekere ohene Liba ya broshandro, ibara hando liba, para shekere ohene, libro shekena karena. Kwenye mwana Chineke ebe ọ bụ na-eji woru ngwa onye ma ihe kwụsọ Chineke ama na aha gị dị ebube aga Chineke dị gị ama ihe tọba agwụ eji wee kechiere m woru a onye nwe amalite iwere ọnwụ ya anya kpụpụ ọbara Jizọs anya kpụpụ agwụ dị eluigwe ka ọ bịa n'ike na ebube ka ọ ajọ ụmụ na ji nwatakịrị a na-ebide kpagbu ha anya kpụpụ ọkụ mmụọ nsọ ka ọ bịa n'ike na ebube ọzọ degbuo ya anya anyị ezoro ezo nke na ndụ nwatakịrị a onye nwe akpụkpọ ndị ozi na-ebu agha ka a sị n'elu nke nwaanyị debugbo ya n'isi mara ha ndọrọ sheki libara ha ndore uwimba ya rọshandoro bariyara hibra hando ma libara ha ndoro linda ya rọshandoro le pasetero mara shepere hande libra handore libra ya rọshandoro le pasetero mara shepere. Ị ghọọla ọzọ? Mba. Nneka ghọtazi nke o nwezi ka isizi eme onwe ife mme gị. Chee Chineke nwe ihe Nneka na-aga ahụ n'ala. Akwa ịwọla nne m. Mba. Ịwọla nne m. Ịwọla nne m mee onye ọbụla m bịa gwa gị ka ọ gị na-enyiho gị ka ị mara ka m na ka m na-eme. Ka ekwentị m agwa gị ụmụ ihere mkpa m jiri gị ugbu a ịhụna ihe nọ nga akọga onwe mmefe ya na shenshi nọ nga akọga onwe mmefe ya ka m gwacha gị ugbu a ọnwụ nne m agwụchana ihe nọ m n'obi dị m oke mkpa na ma ewepụ gị ahụ nkwa ndụ kwagwụla ndị enyi m na-adịghị ebi ebi kwagwụla gị sị enyi m na-aga ka obi enu ugbu a ka m zuru ike ọ maka ọnwụ nne gị amezi ji agbazi m ọsọ n'ọnụ nke ọbụla achọghịzi m ọya ọ gịnị nwe gị biko hapụ m aka biko hapụ m aka Chineke kemana udu nke bụ nke a biko otukwu onye isi ma nke anyị esi wee fa wee fụfụ Chukwu ka ike m na-anụ n'ebe ị nọ asị n'ihi ele m ike eji wee ike enyere na akwamozu nne m nwanne m mma asọkwala ya asị elekọ m maka na ịbatazi ebe m ọkarị ma nchedo ahụ ma komkom ma efele ya na ụdị na ụdị afụkwozi m ezi isi aga nwesị gịnị ka m bụrụ ọnwa ji afọ kama ọ ya na n'iyi na na m ebe ekwe ife ọjọọ onye kụrụ ya asịrị akụtara ya ọfụma nne ibi ikwo m uche ọkwa ya bụ ife a ibi ime uche ike juru na be m nsi kedu ife m na-eji wee n'elu fụ nwoke ba ya yakwa akwa echi niile njekwa ebe a na m ebute echi niile bụ nkwa anyị echi bụ nnekwu acha echi ka nje kpọ ndị okpole okpole nwa kafa buru bugalụ nya ọkwa kịta ka ido m anya kama ọ ya na n'iyi bụ omenna uche kwue zobe echi niile ike ekwe na m nyele nna m anyị ekwe ya
dị mma aka Jehova bụ eze. arụdịsị aka Anyị anaghị ka anyị na-acha ya. ị na-ekwu ebuke ka ọnwa nnọọ Onye na olise bro. Ngwa ka ọ dị ka ya bro. Ma anyị ekwu. ọ nne Ee. ekele m unu niile ka anyị si wee rụọ ọrụ ahụ ya n'ụwa anyị ga-eke ego a ugbu a mana ihe m chọrọ ka unu mata bụ na enwere ihe mere m ji mee ha ọ maka ọnwụ nne m n'ihi ya m ga-enye unu niile ọnwa mmiri ofu onye wee zie 6 million jiri akwa nne m Nneka, afọ nwere ife na-emeghị n'isi. Asị gị ọka n'ọkwụ ya ka o buru gị apụgo. Nneka, afụrụ m na anwụrụ ọkụ a izu n'aka ị na-aṅụ emebiela gị isi. Ka? Emefe nchekwuru ife a, maka gịnị? Ịla alụ n'aja. ka m jụkwa gị ọ bụrụ ka i chekwuru ọ ga-eme na anyị ga-ebu ego a naanị gị ka ọ na mụ na gị ga-eke ofu ozu ihe ofu ihe ka mụ na gị ga-ekete ọ ya wụ iche ịgwa m onye natara ego anyị ma nga o si ọkwa m haziri ihe niile ngwakwa ya agwa ị na-akụkụ ya ị na-akọ na-erikwa ị na-akwa onye isi obodo a ị na-akwa nna gị ị na-akwa nne chọkwụ m iwu maka nwedịdị igwe anyị ọkwa ibe egwu a anyị na-eke ụtụ anyị si wee nọdụ ebe a ụtụ anyị si wee chọọ ọlụ abata ọkwa ị na-aghọta o nwere onye nke ya aka ibi ya nwekusigokwa o nwere onye nke ya aka ibi ya ifeko o bụrụ gị ka nọzikwa n'ụlọ ka eriele gị emegbu nwanne gị riri gị maka ihe awụ ọkụ ifeko mma ị na-ekwuzi ị na-ekwuru gaa n'elu kwuru gaa n'ala ihe awụ ọkụ ifeko mma ụmụnne ọ na-afụgoro onwe egwu asị Ihe mere bụ na anyị ga-ana tụọ aro banyere okwu a abịazi echi amaghị okwu nye Nneka ị ga-egwu ego a na-achị ịlawa echi ebuchie ya azụ enugo ọgwụ a ka m ga-ego maka ọrụ maka ndị a ha sa akụwasa otu ọ dị ha ka ọ dị mana otu i kwuru aga m asọpụrụ gị ha ma eburu ego a laa echi mebupụta ya mana ọ ka ọ dịkwa otu isi kwuo ya jikọtakwa ha aka maka onye kwuo chọkwa m ịma otu a nne m si nwe onye kwuo ya eso ya ndị isi ụka St. Paul St. Michael's biko kenja ife agwụ m ga-akpọ onye isi ụka ya ka ọ bịa ka ọ nyere m nnọọ Ụmụ dịkasị enwere ife eji eme echere na ọ dị oke mkpa apụ n'ụmụ m aka ka zuo ike
si akwa onye dị ka nka ihe ọbụla ekwu onye dị ka asị mba ihe ọbụla ekwu onye si weta ego ka a wee gokwuo ndị ashebi onye dị ka sikwuru mba ka ebutekwu efere eji ata igwe ego onye ọbụla na-eme ebe ọbụla o sikwuru mba ike bụkwara onye dị ka nke ahụ. na-abata kịta ka esi n'ebe enyi ọrụ bọọdụ wee na-abata ebe ahụ
m bụ onye dịka agụ mmụọ. Onye dịka agụ mmụọ. Anyị fụrụ na akị na-akwa. Nna m na-akwa ife a bụ nnekwu odogwu. Nna m bụ ọnụbọgụ agụ mmụọ bụ onye ama ama n'obodo a. Onye na-eme ife ndị obodo na-achọ. Ọ na-eme ọfụma. Ọ dị-eji ụmụ ya egwu egwu. Oge ọbụla ọ na-ekpeli ya bụ maka ka n'ilu ụmụ ya. Ya ọ na-eme ọfụma. Ọ ya nnukwu mmadụ ka ọ bụ. Ọ bụrụ mbele mmadụ ka ọ bụ. Ndị obodo mara obodo niile anyị bụ ezi obodo ma nna m dịka odogwu ọ na-eme ọfụma. Eziokwu na mmadụ adịcha mma ncha. O nwere nke ọ bịa gbuo asị n'okwu dịka asị na nsogbu ga-adapụtaba na m ga-ele anị ka e wee kwa anya gbasa obodo o ji wee nwụ. Nwanne nna m abụọ afụde wee sị na m ga-ele anị na nsị ya mba na m achọ nke mmadụ nwụrụ emesiele anyị. Otu ọbụla esila asụmara ife a ya eme ka ebutu ofe eji akwa ozu ọ dịghị ọgba ya mma ọ dụlọga ya mma na ọ bụrụ bịa mmadụ nwụrụ ozi ya na-ekwu na mmadụ efugo edekwalekwa a na-efukwa n'ime ya ọ nwere ka ọ dị wee gwe na mama ndị anyị wee gwe ya ọ wee sị na ma bịa kwamozu nna m maka na ịlọmanị were m wee kwa nna m si anyị abịa na ka m kwa nna m kwele ya ugwu ikpeazụ m ga-akwele ya. Nna m daalụrị nne. Afọ m bụ onye dịka agụ mmụọ mana enwere ike ịkpọ m ikorobịa n'ime Chineke maka ekwenyere m na Chineke kwesịrị onye ike. Asị m ka isi eme mgbe na-ekpere Jehova aka m chọ ka ịkọwata onye bụ. Abụ m onye ozi Chineke. Abụ m mmadụ dịka isi bụrụ mana ewere ndụ nyefee arụ na mkpụrụ obi na mmụọ maka ihe ije ozi nke Chineke. Ife eji mara m bụ ekene. Ekene? Ka ị bịakwa n'ebe a ime? Anyị bịa ka anyị nie nne ya maka na ozu adịghị eko n'elu dịka o si wee dị na ebe nne ya na-eje ụka o nwere ọtụtụ ụtụ akachara ọ ya atụ onye nwa nwere atụ ụtụ mana ọgbakọ nọ na-akọ ka bụ na ọnụ nwe ya ejebe n'igwe ọ bụrụ na enyi ka bụ na ojebe n'igwe kama na omume onye nwa mechara mgbe ọ dị ndụ ewesị ka ebe nọnyere dịka onye otu Chineke nwatakịrị azụ na egwu na ihe Chineke anyị nie nne ya kasikwana ya onye ri ya na aka iji wee bịa o mere ọfụma. Ee, obodo isi bịa ebe anyị si bịa bụ Onitsha. Nneka, anyị tinyere uche ihe gbasara agụmaka ọnwụ nne gị. Anyị ekwetego otu isi wee kwu maka ike ego a. Gaa ka ego a. Unu niile. Ugbu a ka unu bịa. Ijiji ntị ike n'oso ozi ana n'iyi. Nke a ka ezi eche m na anyị nwere nzukọ ụmụnne ife mere bụ na anyị ga-eme ka Nneka mara na anyị ekweteghị ike ya na onye isi ihe na-agwazi anyị na nwaanyị ga-agwazi anyị nwe ife anyị ga-eme. Ife anyị chelu ka ama obi kwuchi ife ọ chọrọ ikwu nwanne ekwube. Ụmụnne ana m agwa Nneka ga mepe akpa ike ego echekwa anyị si ozugbo nwunye efe. Onye isi iwe obi ya dị njọ ọ ga-adị mma eweta ego a eke ya ụzọ abụọ onye ukwu were onye nta were. Nwanne ka ihe ife kwuru ọtọ ihe iruru elu nwanne iruru elu onye isi enwechara nzukọ a enwekwara nzukọ ọzọ. Nna ife anyị nwanne isi acha m ọka ebe a nwanne anọrọ m ọfụma ebe a anọrọ m ọfụma. Mmụọ m na-agwa m na Amobi na Emeka enweghị ife akpa na nzu nwee ife ndị akpa na nzu onwe ife ndị akpa na nzu
anyị emekwa ife onye ife na-ekwube eziokwu ka ụmụazị na-agba ka anya si achafa eziokwu uche anyị ga-adịkwu ya ahụ maka mụ na ya na-abụ n'anya ụlọ ndị agha eli aka azụ ọ dịghị aghọta mana otu okeke ife anya na-emezi ndị a n'ime ife anyị eme ozugbo amụrụ gbagburu Nneka ofi ha na nne nwaanyị akpọ ihe were egbogo ozugbo nnọọ ga-esoro eme ka mụ na esoro ama obi anyị efie ndị a na mkpụrụ ife ga-awa anyị makwa ego a na-akpa afọ ife ahụ ji na obele ego
You can never father. OZU, it's a different woman now. OZU, Anima, one day one, OZU, the other person now. She's the warrior. Panya saya ni londo. Ibu tu orang lota. Aya, anom naro. Gimwa, ijebe. Ndị nke ọzọ bụ ụmụ nwoke, ụmụ okorobịa, ha wajicha egbe gị na hapụ. Ndị uwe ojii wee jide unu. Nwesị ka m bịa gwa gị, akpụrụ enye nwere gị. Mụnwa ndị uwe ojii jide m, ahụ onye oshi. Bịa, uju. Ebidokwa ahụ, ihe bụ ịdara ụlọ ọbụla, ihe bụ ụlọ anya. Maka amaghọ m ihe ị na-akwado ime. Ma onwere oge i mere eme ma ị ka na-akwado ime. Nkwo n'ihi gị hapụ ime gị n'azụ ụlọ pụta nwa nga gị na-akpọ m inyo na-enweghị isi n'ọdụ ọwasị akpọ shishi akpọ ahụrụ ya ha ọwasị maka m na-adị uwe enyi ọya dị mmiri dabe nwoke ụtọ bụrụ ọsọ gị ịrakwa ahụ ịrahụ nrọ n'ushi kamgbe m na-aga ele gaji ịhụnanga nji elu ọwụ onwe nke egwu ndị ịkọ ibu nwaanyị ka ebu asị ka ịma na nna alọta nọ na nlọ ọbụla nlọ na-eme ihe enyi ụlọ ọyị gị nwaanyị na-adị mụtara m ọrụ ndị uwe ojii ịkpọchi m enwekwanyere biko n'oge adịrọ nwanne m nwaanyị maka mgba mma iko nwa ọ nke enwekwanyere enwenyere Jebegodi n'ọnụ ama m nọ ihe anụ maka ọ na-akwado ime mgbanezie ihe niile anụnwa bụ nnọọ maka akwamozu Uju